Ndị ọchịchị, mgbe ụnụ pụtara arịrịọ, ọnụ ụnụ a na-atọ ka mmanụ aṅụ. Ụnụ kwere ọtụtụ nkwa dị iche iche, ma tịịtịị ma rịịrịị. Ọtụtụ ntị nụrụ nkwa ndị ahụ ụnụ kwere kudara ume. Ndị ọchịchị, ego mmanụ ala anyị alaala elu. Anyị chọrọ ndụ na ihe e ji azụ ya. Anyị achọghịzị ịbụ ndị ji asọ mmiri asa ahụ n'ime osimiri. Ka anyị rụnye ahụ anyị n'ime osimiri ma nwetakwa ịdị ọcha. Ndị ọchịchị, ụnụ ewerela ehihie mere abalị. Ọ bụghị ihe ụnụ bụ akị ilu na-ada na ntị ka ụnụ na-atọ n'ọnụ. Ewu na ọkụkọ na-ajụ ihe mere ngwere ji wee gbaa ajị. Ọ bụ nwa Mgbeke na-amaghị isi akpụ ka ọ bụ agụba na-adịghị nkọ? Zaanụ anyị. Lotakwanụ nkwa ndị ahụ ụnụ kwere. Biko pịara m aka tụsaara m ozi a ka ndị ọzọ nwee ike ịnụ ya. Ndewo, ka o mesịa.